O nwere obere ozi m ji nwa aka wee bịa. O nwe obere ozi ka ọ bụ m sị ka m zikwa Igbo na ụmụ ka m zie Igbo talụ nkwụ talụ ngwọ maka ihe na-emebiri anyị bụ ndị Igbo ebe taa na-enwe, maka na tribe ọbụla nwere ebe ha si wee bịa. Anyị bụ Igbo nwere ebe anyị si wee bịa. Anyị bụ Igbo bụ ndị gboo, ndị Chukwu Okike Abịama kwachara aka wee kee. Anyị bụ Igbo dị very special ma ọ bụrụ ndị oyibo, mana anyị bụ ụmụ ara Igbo amarọzita anyị nwa. Mana asị ka m kwala ụmụ Igbo ibe anyị ji wee dị special, ihe anyị ji wee bụrụ ndị gboo. Anyị bụ ndị na-eme omume nke ana, ihe a na-akpọ ya bụ omenala ka eji wee mara ndị Igbo. And omenala abụ anyị bụ ndị Igbo na-eme na-echekwara anyị bụ ndị Igbo nka. Anyị bụ ndị Igbo ji aka nka ụbọchị ụtụtụ mgbe ụbọchị bụ Eke. Ee, wee na-asị ụbọchị taa na o nwere mkpụrụ okwu na abụọ na ịtọ nchọ ka anyị unu bụ Igbo ibe butelụ nsogbu na-abata na be anyị taa, na-enwe ụmụaka na-amarọzi.